Ness-Ana TV. Ndewonu Igbo bụ Igbo ndị ọma, Igbo ndị njem ọnụ, kedu kunu mere taa? Ihe anyị ga-amụ bụ gịnị? Okwu bidoro na u. Okwu bidoro na u. Today we'll be learning words that start with letter U in Igbo language, and letter U without a dot on the bottom sounds u. Ngwa kwuo ya. Ndewo. Nke izizi bụ gịnị? Ule. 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 Exam. Ude. Ude. Cream. Ube. Ube. Pear. Ube. Uwe. Okay, na-anụ uwe. Shirt or dress. Ubi. Ubi. Farmland. Ubi. Ugwu. Ugwu. Mountain. Ugwu. Ugegbe. Ugegbe. Mirror. Ugegbe. Ugegbe. Uko. Uko. Kitchen cabinet. Uko. Ukwu. Ukwu. Waist. Ukwu. Ukwe. Ukwe. Song. Ukwe. Ndewo ndị ọma unu emeela. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ maka nghọta zuru oke. Ule. Ule. Ude. Ude. Nke a bụ gịnị? Ka m nụkwa ya ọzọ. Ube. Ndewo. Uwe. Uwe. Ubi. Ubi. Ugwu. Ugwu. Ngwa gwazienụ m nke a. Ọzọkwa. Ugegbe. Ndewo. Uko. Uko. Ngwa kwuo ya. Ukwu. Ngwa kwuo ya. Ukwu. Ukwe. Can you repeat? Ukwe. Ndewo ndị ọma ndị mere nke ọma, unu emeela. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwanụ mgbe ọzọ.